kwaga ije. Udo dị nwanne. Like you. Oh, the boss man. Udo. Happy December. Udo. Then no finish. Hey, go, guys. Hey. We're going to Madam Mama. Nah, how do nwunye gị anyị na-aga dọbụla eme ka anyị pụtara ahụ adịghị ya ndị ike na-agwa mgbe ka meji ekwesị ndị gwara ndị ndọ na-atachara ibu ụlọ ahụ December, ọnwa dị ya ndị mmụọ ndị mmụọ na dey same photo free na anụ mmanya nwayọ ịgara aga ka o si ndị mmụọ ịgara aga gịnị akwụ hello na-ekwu hello udo dịkwa good evening mba law and life coverage yo na nwa ebe nje just bata na she can record some things and the change we go self ngagodo na check kwa mega life mana ọ na change we go if na nga life la ihe mmese man bu you I'm a post just within 5 minutes here for this what's about though? Thank you. Thank you, bro.